Ndị be anyị ekenekwa m. Na ọnwa Ọktoba anyị na-ekwu okwu gbasara menopause, ya wụ nkwụsị nsọ nwanyị. Enwego m onyonyo ebe m kwuru ihe wụ menopause. Taa aga m ekwu okwu gbasara ihe anyị ji agwọ ma ihe anyị ji enyere ụmụ nwanyị na-agabiga menopause aka. N'afọ 2004, ihe anyị na-ekwu okwu gbasara menopause wụ otu anyị ga na-enyere ụmụ nwanyị aka. Ihe a dị oke mkpa maka na ụmụ nwanyị ka na-arụkwa ọrụ ma mgbe ha hụrụ menopause, and menopause na-enyekwanụ nsogbu. So anyị kwesịrị na-enyere ụmụ nwanyị aka. Ihe m chọrọ ikwu okwu maka ya taa bụ ihe anyị na-akpọ Hormone Replacement Therapy. Ya wụ ọgwụ ndị anyị na-enye ụmụ nwanyị ibelata ọrịa wụ menopause. Otu m ga-eji mee ya wụ, aga m eme ihe onyonyo ka ọ dịkasị na anyị nọ na klinik. Aga m ejikwa ihe onyonyo a na-ekwupụta ihe ndị ụmụ nwanyị ga na-ahụ n'ahụ ha na otu o si enye ndị ezinụlọ nsogbu. Because ihe m na-ekwu wụ ahụike ụmụ nwanyị wụkwanụ ahụike ezinụlọ, wụkwanụ ahụike obodo. Ọ bụrụ sọsọ ụmụ nwanyị na-ata ahụhụ ihe gbasara menopause, ma di ha ma ụmụ ha ma ndị enyi ha ga na-ahụ sị na ihe a na-enye ha nsogbu. Ka anyị bido. Hello? Batawazie o? Biko duru ọdụ. Ka ihe kpọbatara gị na klinik taa? Ide afụzi nsọ gị. Okay. Ele mgbe ị hụbere nsọ gị? O rugo 6 months. Okay. Ke ka ahụ si eme gị? Okay. Ị na-enwe ahụ mgbakashi. Ọ na-eme gị dịka si ahụ gị na-ekpu gị ọkụ. Ihe anyị na-akpọ hot flushes. Ka ihe ndị ọzọ ị na-ahụ. Okay. Ọ na-eme ka ajọ na-ebu gị. Ị na-echefu ihe echefu. Ka ihe ọzọ. Ahụ nwaanyị gị na-akpọ, ọ dịka ọkpọgọ nkụ. Ọ na-akọ gị ọkụ. Okay. Ka ihe ọzọ. Ọ na-eme dịka si na-enwe ọtụtụ infection mamịrị, ọrịa mamịrị. Okay. Ihe ọzọ. Ike na-agwụzi gị. Ị na-achọzi ime mmekọrịta with di gị. Okay. So ikwugo ihe isii. Ya wụ ị na-enwe ike ọgwụgwụ, ahụ na-agbakashi gị, ị na-adị irritable, ahụ gị ga na-ekpuzi gị ọkụ, ọkwa ya? Ị na-enwe ọtụtụ infection, ị na-echefu ihe echefu, ị na-alarụzi ụlọ ọfụma. Okay. So ihe a niile kwuru wụchakwa ihe anyị na-ahụ na menopause. Afọ ole ka ị dịzi? 50. Okay. Most times anyị na-ahụ menopause na ụmụ nwanyị ruru afọ 50, ma anyị na-ahụkwa ya na ndị nọ 48, 49, 50, 51, 52. Yes. Okay. Enwekwa ihe anyị na-akpọ premature menopause ma premature ovarian failure. Ya wụ ụmụ nwanyị kwụsị ịhụ nsọ ha mgbe ha ruru 40. Ya 40 and below. And nke a na-enye nnọọ nsogbu dị ukwuu maka na enwe ụmụ nwanyị wụ ha mụchabe nwa ha chọrọ ịmụ, ọ bụrụ na menopause abịago. Okay. So kedu ihe anyị ga-eme taa? Kedu ihe ị chọrọ ka m mee gị taa? Okay. So ihe anyị ga-eme, first of all, esi na ahụ na-ekpu gị ọkụ, a ma check temperature gị, kwa thermometer. M tinye ya na ntị gị. Okay, temperature gị dị normal. M ga-etinye ha n'aka gị. Ihe a ga-agwa m otu obi gị si akụ, ma ọ na-akụ ọsịsọ, because sometimes ọ na-akụ gị ọsịsọ. Nchekwa otu isi eku ume ya, oxygen, gwa weta aka gị. Okay, emego m nke ahụ. Ihe ọzọ m ga-eme na m ga-echeki blood pressure gị. Ka the last time ị chekiri blood pressure? Ọkwụ na-ada abịa check up. Okay, gwa weta aka gị ka m cheki blood pressure gị. Ka
Okay, that's fine. So blood pressure get the normal. Okay, so him chọrọ ịchọpụta bụ imego your cervical smear. Emego video maka ya. Okay, so imego your cervical smear and not the normal. So what do? Enwe ajụjụ ndị m ga-ajụ gị because ọ bụrụ onye ọwụla ka anyị ga-enye ọgwụ anyị na-akpọ ya HRT, Hormone Replacement Therapy. Enwekwa ọtụtụ ihe ndị ọzọ anyị ga-enye gị aka. Oyichọ HRT. Igugo maka ya. Ịma ihe ọwụ. Okay. Nsogbu adịrọ. So nke mbụ, enwe onye nọ na family gị nweburu breast cancer. Ma gị nwa enwego breast cancer. Okay, mba, enwebe. Okay. Ị na-enwe isi ọwụwa ma nke a na-akpọ migraine because ọgwụ ndị a ọ na-emekwa ka isi ọwụwa ka njọ. Ị na-enwe isi ọwụwa. Enwe onye nọ na family gị nweburu liver disease, ya wụ ọrịa liver. Okay, enwero. Ị nwego ihe a na-akpọ blood clot, emegokwa m video maka ihe a. Enwebe ya. Okay. Ihe ọzọ m chọrọ ịjụ wụ inwe BP ọkwa ya, enwe ọgwụ ọzọ ị na-aṅụ. Na nke dị oke mkpa wụ emego gị operation, akpa nwa gị ọka nọ n'ime afọ gị. Ọ dị mkpa maka na ọgwụ a na-enye nwaanyị ewepụrụ akpa nwa ya dị iche na nke a na-enye nwaanyị akpa nwa ya ka dị. Okay, akpa nwa gị ka dị. Okay. So in that case, elechala m anya ka m cheke ma anyị nwee system anyị ga-echeki ma ị dị qualified. Okay, ọ ga-adị safe inye gị ọgwụ a. Ị nwee BP, ị nwee family history of breast cancer, ị nwee liver disease, ị nwebe blood clots before, ị nwebe stroke before. Okay, a na-akpa nwa gị ka dị. So ọgwụ anyị ga-enye hormone replacement therapy. Ịma mgbe m mere onyonyo maka HRT, ekwuru m si na the hormones nọ n'ahụ nwaanyị wụ estrogen and progesterone. These two hormones bụ ihe na-eme nwaanyị ka nwaanyị na-ahụ nsọ ya. So nwaanyị kawa nka, those hormones na-agbada, na-ebelata, and ha belatacha nwaanyị agazi na-ahụ nsọ ya. And these hormones bịa belatacha n'ahụ nwaanyị, obido nwecha symptoms a. So anyị ga-enye gị ọgwụ nwere both estrogen and progesterone. And anyị ga-enye gị progesterone maka na ị nwere akpa nwa gị. Kwụghọtago ya now. Maka na ndị ewepụrụ akpa nwa ha enwere ike inye ha sọsọ estrogen. And ọ dị oke mkpa otu anyị jiri bịa ka mụ na gị kwuo, because enwere ndị ga-abịa sị dọkịta biko nye m aha ọgwụ a ka m gaje gote ya. Mba, ị kwesị ije hụ your doctor ka eme gị assessment. Ọkwa ịhụrụ otu m ji cheke blood pressure gị, wee cheke otu obi gị si akụ, wee cheke weight, because enwere some people ga-awụ ha ebuchi ibu nwechacha problems a. Inye ha this hormone replacement therapy, ha gaje nwe complication. Ịmanụ mgbagwoju anya, ihe mgbagwoju anya dịcha ka stroke, dịcha ka blood clot nwee ike igbu mmadụ. Ịgbalịala. So ihe anyị ga-eme wụ, tupu m nye gị ọgwụ ndị a, ịma ihe anyị bịara wụ initial assessment, achọrọ m icheki blood test maka na ihe ndị anyị kwuru, ma ike ọgwụgwụ, ma otu obi gị si akụ gị akụ, ma otu na-adị alala ụlọ ọfụma, enwe ike enwe ihe ọzọ n'ọbara gị na-enye this problem. So anyị ga-eme blood test, mkpọghachi gị na clinic next week. Ọ dị mma otu ahụ? Anyị ekwu okwu otu m ga-enye gị ọgwụ a. Ọ dị mma? Ngwanụ anyị ga-ahụzi next week. Jisike kelere m family. Ngwanụ, bye bye.